Ndị Igbo mụrụ nze mmụọ ọzọ birikwanụ. Ebe na-ekiri anyị tata bụ na News Igbo. Dịka tata bụ Fraịde Orie dịka ọnwa Mee nke afọ 2025 gbara mkpụrụ ụbọchị abụọ. Nke a bụ isiokwu ndị anyị ji mere isi akụkọ. Iwechigata afọ 65 dịka afọ maka ejila ezumike nka bụ nke gọọmenti ga-emerịrị bụ ihe Joe Ajaero kwuru. Ụlọikpe dị elu bụ High Court enyela ndị EFCC iwu ka ha hapụ Aisha Ashimogu. Aka ji NNAMDI KANỤ bụ maka akpọmasị enwere n'ebe ndị Igbo nọ bụ ihe Chief Raph Uwazuruike kwuru. Aka ndị uwe ojii akparala ụfọdụ ndị na-eme ngagharị iwe na mba Istanbul. Etu a bụ otu anyị si tapịa isiokwu ndị a n'otu n'otu. Iwechigata afọ 65 dịka afọ maka iji laa ezumike nka bụ nke gọọmenti ga-emerịrị bụ ihe Joe Ajaero kwuru. Onye isi ndị ọrụ n'okpuru gọọmenti na Naịjirịa bụ Joe Ajaero kwuru na ọ kwesịrị ekwesị ka gọọmenti n'ụdị ọbụla wechigata afọ 65 na afọ 40 dịka afọ maka iji laa ezumike nka. O mere ka amata na ọ bụ naanị ndị nkụzi bụ ndị nwere ikike ịrụzu ọrụ afọ 65 na Naịjirịa, wee na-ekwu na ya ga-atụrụ ntutu isi ya taa iji hụ na nke a ruru ndị ọrụ gọọmenti ndị ọzọ aka. O kwuru nke a dịka ndị ọrụ mba ụwa dum riri oriri ụbọchị ndị ọrụ n'ama egwuregwu Eagle Square na Abuja ụnyaahụ. Ụlọikpe dị elu bụ High Court enyela ndị otu EFCC iwu ka ha hapụ Aisha Ashimogu. Aisha Ashimogu bụ nwada ji ego achụ ego nke ndị otu EFCC boro ebubo iri aka azụ, iji aghụghọ nara ego nakwa ime nrụrụ aka. Ụlọikpe nyere iwu ka a hapụ ya tupu ihe ọ na-eru ihe karịrị awa 24. O toola aka mgbe ndị EFCC ji achọgharị nwada nke ha mechara nwụchie dịka ụlọikpe nyere n'iwu. Aka ji NNAMDI KANỤ bụ maka akpọmasị enwere n'ebe ndị Igbo nọ bụ ihe Raph Uwazuruike kwuru. Raph Uwazuruike dịka onye isi ndị na-azọ maka nnwere onwe Biafra bụ Biafra Independence Movement (BIM) mere ka amata na aka gọọmenti kaji NNAMDI KANỤ tata bụ maka akpọmasị enwere n'ebe ndị Igbo nọ. Ọ na-ekwu nke a site n'ịrụtụ aka maka ụlọikpe Appeal Court tụnyerela iwu ka ahapụ ya ka ọ laa kemgbe afọ 2022. KANỤ bụ nke akpọpụrụ ụlọikpe dị elu bụ High Court n'ụbọchị ole na ole gara aga maka iji mee ka ikpe ahụ gawa n'ihu. Nke a bụ maka mba ofesi. Aka ndị uwe ojii akparala ụfọdụ ndị na-eme ngagharị iwe na mba Istanbul. Ihe karịrị 100 mmadụ bụ ndị aka ndị uwe ojii karịrị 5,000 n'ọnụọgụgụ achịpụtara maka ndị ga-eme ngagharị iwe mbido ọnwa Mee. Ama egwuregwu akpọrọ Taksim Square na Istanbul bụ nke ndị na-eme ngagharị iwe wakporo n'agbanyeghị mmachi amachiri ama egwuregwu ahụ kemgbe afọ 2013. Ngagharị iwe a nke ihe kpaliri ya bụ nwụchi gọọmenti etiti nwụchiri Ekrem Imamoglu kemgbe ọnwa Maachị. Ekrem bụ onye na-agba mgba iweghara ọkwa ọchịchị gọọmenti na ntuliaka ndọrọndọrọ ọzọ a ga-eme n'afọ 2028.
Nke a bụ maka egwuregwu bọọlụ. Ndị otu egwuregwu bọọlụ Super Eagles maka ndị akarịbeghị afọ 20 emegharịala na asọmpi ha na ndị mba Tunisia jiri mepee asọmpi 2025 n'Egypt. Nigeria nyere ndị otu egwuregwu bọọlụ Tunisia otu ọnụ goolu nke ha asataghị goolu ọbụla. Nke a sitere n'aka Aouwa Ibrahim na nkeji 38 nke Ọdịnaka Okoro nyere ya tupu ọ dọka otele ochego ndị mba Tunisia. Ebe a ka anyị ga-ewebata akụkọ ụwa nke taa n'isi njedebe. Ebe unu na-ekiri anyị bụ na Real News Igbo nke sitere n'aka Maazị Chijioke Onyeshes. Ụbọchị a ga-akpụ isi ka akpụọ afụ ọnụ. Daalụnụ maka ige ntị.